bịakwanụ nụrụ nke na-eme ebe a. Unu echetala ya bụ nwaanyị ndị udo na-achị gbagburu n'Oba Anambra steeti, nwaanyị je kpọta nwa ya na skuulu wee nọrụ n'elu ọkada wee na-ana n'ụlọ bie, nke bụ na-akọwa na ndị udo na-achị nwere ndefa na-achụ ọsọ amanasị nọ ndị polisi ka ogene wee na-agba egbe wee gbakọrọ nwaanyị mmadụ n'elu ọkada wee gbagbuo nwaanyị mmadụ, nwaanyị wee daa n'ala. Ọ bụrụ na unu cheta anya bụ akụkọ na-abịa na ndị unu na-afụ ebe a kịta anụnwa bụ ndị Enugu steeti, na ndị Enugu steeti niile unu na-afụ ebe a si Enugu steeti wee bịa n'Ọba nke dị na Anambra steeti wee sị na fa chọrọ ije n'ọfisi ndị udo na-achị ka ndị udo na-achị gwafa ifefa ji wee gbagbu nwanne fa nwaanyị, na nwaanyị unu na-afụ ebe a kịta na ọ bụ onye Enugu steeti kama na-anụ ya n'Ọba nke dị na Anambra steeti. Hei, fa wee na-akọwa na fa chọrọ justice ka esi wee gbagbu nwanne fa nwaanyị. Unu makwa na nke ka njọ na-agụ ndị mmadụ akwa ka esi wee gbagbu nwaanyị abụ na ọ bụrụ ọdụ sọsọ na ndị udo na-achị gbagburu nwaanyị mmadụ, nọọ na fa gbagbuziri nwaanyị anụnwa wee jee burukwa ozu nwaanyị a wee jee debe ya na mọchụba nke dị na Boromi hospital wee welu mma gbujichaa nwaanyị a aka, gbujichaa ya ọkpa, welu mma sọkasịchaa ya n'ahụ, welu ọta apịapịa huo nwaanyị mmadụ n'isi, welu weta proof wee kechie ya isi wee sị na ochifo ka ihu nwaanyị wee koo ka a ghara ịsọspekt n'ọfa bụ ndị udo na-achị gbara nwaanyị egbe, ka eche na nwaanyị nwere ife mberede nke okporo ụzọ n'ife gburu nwaanyị. Hei, mana fa amụghọ na ndị mmadụ ebugharịbago nya bụ akụkọ wee na-asị na o nwere onye ndị udo na-achị gbagburu n'Ọba na Anambra steeti, nwaanyị mmadụ nọkwa n'elu ọkada wee na-ana n'ụlọ bie n'ọkwọ nya bụ akụkọ ka ndị Enugu steeti nụchara ka esi wee gbagbu nwanne fa wee welụkwa mma sọkasịchaa ya ebe edebere ya n'ụlọ ọgwụ ka ọ duzie infọmọfụ nọọ ife mberede nke okporo ụzọ ka nwaanyị mmadụ mere. Ndị Enugu steeti wee sị mbago na fa ya ekwekwo ka esi wee gbu nwanne fa nwaanyị, na fa chọrọ ikpe nkwụmọtọ. Unu makwa na tinti ya gbagburu nwaanyị anụnwa na ke na-eme aka anyị na ndị ọrụ ya na fa ejebekwa visiti ezinụlọ anụnwa, and unu makwa na ọbụlọkwọ nwaanyị anụnwa bụ onye izizi ndị udo na-achị gbagburu by mistake, maka ajụ ọfa kịta patino mistake. O nwegokwa nwaanyị na-eje afịa na Nnewi agbakọrọ nwaanyị mmadụ tọwọ n'ụtụtụ otu mbọsị, ozu nwaanyị tọwọrọ nke bụ na di nwaanyị pụtara n'ebe akwa na-eti mkpu, enyebekwa nwaanyị justice. Unu anụnụbekwa ebe a sị na ke na-eme akaị na-akpọpụ ndị udo na-achị iji misteki gbagbu mmadụ ụlọ ikpe ma onyefa ntaramahụhụ. Anyị anụnụbekwa ya n'ihu akwụkwọ. Ofu onye nọ na kọmentị wee na-asị na ịfụkwa ndị udo na-achị ebe fa bụ moto na-agba n'ụzọ na-agụ gbabakwọ gụchirisịrị pati n'aka gbabakwọ, ọkachasị mgbe fa na-agbanye egbe elu na-agụ gbabakwọ na onwekwa onye fa gbakile egbe by mistake na enwere ọkwa ntaramahụhụ a na-enye ndị anụnwa. Ebe ofu onye nọkwa na kọmentị wee na-asị na ndị udo na-achị na-agbanye egbe ka ndị iti mkpụrụ mmiri, ndị na-aṅụ nna anyị bi n'ime ọfịa, ndị na-aṅụ onkolo na fa ha agba egbe ka ndị enyere trenin nke eti agba egbe, na fa agbagbukwa na onye nke akịta na onwekwa ife anyị ekpeti ya. Unu ya egekwa ntị ka unu n'ife ndị Enugu steeti kwuru ka fa bịara Ọba Anambra steeti. Anyị akpọ na ife nke a gịnị biko na hei ekene na-efekwa nku aka. Ụmụnne m ndị Igbo ndị na-aba abụ ụmụnne anyị, ha si from Enugu steeti were bịa ebe a from ọgwụ Enugu steeti. Ọ nwere nwaanyị ka ndị udo ga-achị gbagburu n'Ọba ebe a, so ha si far away from Enugu steeti were bịa n'Ọba na ha ga-afụ isi ime nwanne nwaanyị. So ọsakọwara ya onye obiko. Aba mbụ Alibenwa, chairman of Capital Youth Association. Ife anyị ji wee bịa maka nwanne anyị nwaanyị ndị udo ga-achị gbagbu. Anyị bịa ka anyị bịa malụ ihe anyị na ndị polisi na-eje maka ya, and the police ha si anyị jebe ọka nwebe anything ha gwara anyị maka ya. So ezigbote iwe do anyị na-alụ. So ihe niile n'ebe a kịta bụ ndị ọgụ ihe anyị ji wee bịa maka nwanne anyị nwaanyị. So ị na-anya kịta ịhụ na anyị buru ibu. So anyị chọrọ ịmara ihe merụ nwanne anyị nwaanyị. So anyị chọrọ ịma ihe merụ nwunye anyị, mara ihe merụ nwanne anyị, ọ nwunye anyị bụkwa nwanne anyị nwaanyị, anyị mara ihe mere ya. Anyị ma eji wee bịa wee nọrọ n'Ọba ụbọchị nke tata. Anyị chọrọ justice n'okwu a. Anyị chọrọ justice n'okwu a. We need justice. So we're not going to give it. Today will 18th of May 2026. Fast far away from Enugu State. When I be out back this morning, can have money him their sister. So we're not behind the police station now.
We need justice. We need justice. When I was the governor of Anambra State to do the needful. Yes. To do the needful. Yes. When I was only to do the needful. Yes. Because if I blow please.